Arab money. Arab money. One now back and what did I want? What do you go cause you? Oh, yes, Kilapa. I come on them. Odogo to go Dubai. Just another. Is it to go? Landlord come on him. Well, Dicka. Aubrey Wubra Luzuno. One them. No, but is it to go? Why I don't know about moto. And you're Galona zomo katia odo bomba mane batego emale ni ebutagwego my obro iwubro ani akasi nwego obro na na enwesi ego enwesi ibudu chum odo gwima obu mgbe pa onye loza etiegebelegu I can no body go cause ade animal rozi oru agwo egwo ka nje eliju awo na ba no egwo ka nje mutachi na mo bele nwa obulu di okpala m egwo ka nje mutachi na mo bele egwu mutachi so mo ba bula adam ebigi oburu egwu ena dalo anamo kwa nazoba ena dalo ena odigo kozi ade otala wo elilili na bibe na agwade odogbo mare muta nwa ozo si anwa nwa azugwo ya egwuru mu na no wo odogbo ni ya ena mo kwa nazoba ibo odigo kozi ade ude wo kwa nazoba nga eske odigo kozi ade emale mma atu ike nwanna lo konete nwanne nwanne obe pa nwa loza so na karese o konete sigo nwa loza we bia nwanne zi tu na lo nwa loza odogwo aike nwanne eweli meze adigo no huta aike ne modigo kozi ade okezi maka oba na odogwo nwanne gwezo odogwo anyi eje si mba anya kirema Ano kata nyati obiara no. Iko da raba. Tera banane. Oya buti wa na so ba. Anamu anago hwane. Iburu chi na ba mi adanu I can zelo. Anamu anago I can no money. O zelo ti banane. Ibe meloga galaga. O ka Wana logo. tu wi ka wana. Ila. O go melon. Maka mebi etu oku de boy. Karabia. Wana Kale ya de. Ma ro na ya. Odogbo. Kale ya de. Maka ran puru ne mebi iba. Odogbo na odogbo eti abe. Nwa bale. For sure. Eti lo down. Odigo kosi adinwo owo gidigidi Sawo ka logo ama zuru sa o no so was okay ka buruko ta buruka egi anga na akpo mego nwa bu eri lagwo enugo amale mo ndi no ndi wo buruka ndi wo buruka ba kete eti hobele odogu wanu derika wo dere siga obra adigo no huta odogu ema o ka e ware zan Yaware pegomba cha Kadori ke wo mo gbara zoba eyeli mebe ti jugwo ibudu chim eyeli mebe ti jugwo ikedo zuki odogwo simple aike wonna mo dogwo na tago Nigeria jakwetiri ni o le mo so edogwo etia aike nam obolo gbe pa wa loza amono baka wati kwa mundi ajidonyi anya yirigi jasi sube wajemi mangwala anya lusigo gwala paradise ka woke lubada izi chukwo I can the money go cause ade unani no walula na kazi enu aka I can want them what it kwa ramobe odo izi chukwo wanna bako ramobe onwe dokwesi etie I can one day to we come what loza ada mo no na betala one day to we come what loza e magiven ma ewuru mu na die bo ya teto e welilili egwu tulobi abi na ya teto e welilili egwu na akia incense oni na adoge
Wait. Togo kwe. Ara de ga alo. Ayo lusiga. Ara de ga alo. Izi chugo. Aro di malo. Aro di bunu ve tiro banana ne. Ayo mo lu tugo be boy mo alo da mo ti we belegu. Ogirege wo godo zuki. Ogule gori ni nanya ko ogulu be ya wan ya naka. O butegulo wa ni be bu oyegu. I do what in a quarter but Babia one year. I can one them all to talk of Calabatio. But no. Is it true? One more to the quiet at Jamba. What can you get one more brothers over? You don't want to bomb who got in what in Balanara no. You would do Elder can one more what Rababo who got in what and Baba. What you never give once a better like a brave worker what you say nothing. Mulane me bugiwe nwe pam. Always when I can we can one that was going what was I? Over the go, no one. Honorable money in below for the Calesia. I have to give you one more thing Obiago. Ikuku. I don't know. I can remember in Colombia. Nanga. We all don't marry Colombia. I can remember in Colombia. I'm was a money, but you not there. Never to a good make I don't Why? Akalo. What can you no wakama? Ezoho. One catimera nanu. Catimera no wakama. One yaka ejibia. Kabo kanjibia tiegu. Tata. Odogun. Egwaro binagun. Egwaro binagun mo be ba wara gwogegwa. Benko. Benjake. One way Benko. One more come mbaba. Egwaro binagun mo be ba wara gwagona. Ena. Oga ben. Ezinna. Ebialutewo. Obi ba wala zo bi ba wala kedego ge ena. Eburu mu ni bela ni nezia kewuja wuniala odume euderike Okena elu olego arunwa mebiri bam mebiri bam na ba bia I don't know when the more raka or the Bugwale and me. I don't see one of the West got me who are the Colombia. I don't know the one the more that go cast on the table. That's when the two of the one who go away. Am I in top? I don't know we will see me. I yet to get the girl with a 1 year. I am well. Oh, my brother,
ebe na-eti egwu ebe agwọ kazi ọwọ gị oge ekenyi bịa ibe ọmaba Sunday ọwọ gị mmụọba na-esa o kenyi tikọta dọla ebere ka ọ nọ ibere ka ọ nọ ọdọgwu ime aka na adịgo mma ọgwụ ọbalọra ọgwụ otiti kaleze onye kere egwu anyị bọkpa ya egwu ọgwụ ọbalọra ọgwụ ịgbanwe anyị bọkpa ya egwu odozi ibere nide nu oke ewuje anwụ ndị ala egwu m na-egwu egwu ka na-eti o ahụ gị n'azụ na-aga m nwere ike hụ nse ibe bụrụ ihe niile ibe na-egba nkịtị ọ dị bụ iwe gị ya sawa ichebara na nekpa m ndị ego ba akpa ego n'ebe odogwu ime mụ ogbe ịgbanwela ụzọ ahụ ọkwụ narị ala nwe ya n'aka ọ nara anyụgharị ya ọnyụgharịzịa nnike emezi onye ọ na-arụziri ya echi anyị na-agwazi ya na mbara ogwu maka egbuo ka anyị ji kalịsịa obodo adịgo maka mmụrụ anyị anyị kelego oko ahụrụ gị na-abịa ọ bụrụ na-eke oge anyị Subscribe to Seskimo TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.